na ha nkwotu ọkpọkpụ ma mana ọkọfara na ihe m na-ekwu ugbu a ọkpụ gị na-akpụ erere naira 2 narị naira 2.50 atọ naanị nsogbu adịghị mana m jiri ya bụ kọtlarị nnukwu bekee rie ya mgbe m hụrụ ọ ga-eru nu like 25 ọkpụ mgbe m hụrụ gị ejide obi gị na-eri ihe ahụ nye ọkụkọ Igbo ya ewe oge ịma agbu akpụ naanị ihe m ebere m kpatabara ewe nyere ya dị ya ka ịkwa ihe n'aka otu ihe otu ndụ ka mba akwa ihe m ife omenala nsi edu iwe otu ka ọ na-aha nọ ịlaghachite n'ụdị mbụ you got it you got it ọ ya ihe na-aṅụrị shiri ọ ya wụ n'obi ụtọ m nọ isi ọṅụ m bụ na alaghachila m n'ụdị mbụ ịchọghị iji ote nsapasị adịghị ihe pasịrị awe ịchọghị ego adịghịkwa m ka ndị na mba hapụkwanụ anyị ribe eluigwe anyị ka nọ n'elu ụwa ahụ n'eluigwe ka a ga-abịa abịago adịkwa m natawa Jizọs every week pụ izu ụka ma nara Jizọs kwa izu ụka bịakwa laghachi otu dị na mbụ anụ m alaghachi ọ nọ na-agwụ agwụ meri dị ime ọ na ha ga-emu Jizọs n'oge na-adịghị anya Jizọs enwuchiri ike gwụ agwụ ka anyị nwee ike ka ọ n'ubi onye anyị bịara na nke ọnụbi Clinton ma Antioyo n'ubi m gwa dị mma ndị ọma m n'oge ndị agbata abara uru agaghị aba ọghọm agbasịala ọtụtụ ndị enweela ihe ha nọ na-eche echiche ewu otu ha ga-esi ga-apụnara onye tara ahụhụ na-azụrụ ụwa ya ahịa maọbụ na-emere ụwa ya biznes ya dịka ndị oyibo na-ekwu ya na-azụrụ n'ụwa ya ahịa na-agbakọ na-ewepụ n'ọnọdụ ahịa ga-ịhụ onye nọ n'ebe ọ nọ chemacha n'echiche ihe ọ chere echiche wụ na ihe m na-eji ga-ezu ahịa taa wee ego na-adịghị mma ego adịgboroja ị na-aghọta ọ na-akacha njọ ọ bụghị na enwere mgbe ọ kwụsịrị akwụsị o maka na ị nọ jọ ya site n'oge ruo n'oge ị ga-ahụ onye gabe ya bịa dị nkwa mgbe a ga-etipụ ya n'ahịa ha ewuwe onye abịa asa ejikwa ego ọjọọ bịa zụọ ya ahịa ego eji zụọ ya ahịa wee ego adịgboroja mana mgbe ọ bụla kpatụtụrụ ụkwụ ịhụ n'oge mmemme ngwụcha afọ a ọ na-adịzi ka egburu ha obi ha niile ịnụ ọ na-emeba ịnụ ọ na-emeba ịnụ ọ na-emebe ọ na-emeba anyị achọ ịsị na nke taa ọ bụrụ na ejitụla ego ọjọọ were zụọ gị ahịa ị chọpụtara na ihe a wee ego ọjọọ n'aka ngwa ngwa n'ihu onye ahụ kwa ị na-aghọta kọwụ na ọzi mgbe ị gara n'ụlọ ọba ego ịma nwere ọkụ ha na-acha n'ego achazie ya ebe ahụ abịaziwezie gị na nne ọ nna ego ijidere bịa ebe a nke ndị a na ndị a eme gịnị adịghị mma ị na-aghọta olee otu siri mee ya na ememe na-echeta otu ihe nkiri m lere izu abụọ abalị abụọ na atọ na-agaghị aga otu nwaanyị ahụ gbiri ikpe na ya na ụmụ ya si na ha na-asọ ọfọ n'elu isi nwoke a n'elu onye jiri ego ọjọọ eji ego ahụ kwute ukwu ego ịhụnahịa akpa osikapa na-adị ugbu a mmadụ abịa were ọwụgịdị na ọwụ otu ngwugwu ego ahụ ta na-eke ya na bọndụ na bọndụ wụ ya wuo ego ọjọọ ahụ ego niile o jiri zụọ akpa rice 3 ego ọjọọ ị na-aghọta amana m otu metụta a na-adị maka na ozugbo ahụ ị na-ahụ ụcha naira ọhụrụ a ịma ya ahụ ego ọma ọ dị ọhụrụ ego taa ndị ihe na-asị na 1,000 naira wụnụ dọla Naijiria esenyere gị dọla Naijiria gị hụ keshiwa esi ka ileruo ego enyere gị mana nwaanyị ahụ nọ na-akọwa na akwa nwa nga ya na awode ya nwa ị na-aghọta nwoke abịa kegbuo mara na onye nwe ụlọ ahịa nọ ya eleghị anya ọwụ ya gara achọpụta ihe a n'aka ngwa ngwa nwatakịrị ahụ ṅụrụ na ya erela akpa rice 3 na ịhụkwa nga ọ na-ebuli onwe ya eziokwu mana ya wụ na ego niile ahụ ihe a ga-eru narị naira 3 otu akpa naira otu akpa osikapa gị ka obi ugbu a nwaanyị a na-agba lọs mfu ọghọm ahịa narị naira 3 ga-echere ya chega ya nwaanyị ahụ buru osikapa ị na-aga iri ele anyị gara ugbu a ga-esi na ị ga-enyetụ mmadụ akpa ya mma mgbe ụfọdụ enwe ha na-akpọ transfer cost ụfọdụ kwa efere ga ụlọ ụka gị ehubedi ana m agwanụ gị gaa ụlọ ụka gaa tụọ mama eto ha were abụọ na ndị isi mkpe wụọ ha ndị isi bere ihe ndị isi ka ime ike ekesa nwanne kọta naanị gị ga-eburu ya maka ndị ahụ nyere ya ha ma otu si nweta ya mana ọ gbasa ha maka na nwaanyị a di ya nwụrụ ihe mere o jiri gbaala mgbe ahụ wụ na ọ kwupụtara na n'ụtụtụ taa dịka ya hụrụ ego a na ya na-edosa ya
na ya wụ nwaanyị isi mkpe na-azụ ụmụaka na ya na ụmụ ya gbiri ikpere n'ala na-emegide na-asụ ọfọ n'elu isi ego nwoke a lemachara ya anya otu anyị nọ n'ọnọdụ a na-azụ ụmụ ndị a naanị ya na ya sị ya ga-agba n'ama ya sị ka ya nwee ike chọrọ ya wụrụ otu a ka esiri ebebe ghọrọ ya chi ọjọọ na ege dịka ugbu a ị na-aghọta mmadụ ịgba mfu ma ọ bụ ịgba inwe ọghọm ahịa $100.